The good news is that people see onwe in Nazareth. No baga penny in the Napade. The people ever want to make it a man to see you. No baga penny in Napade. Whoever that in Nazareth. Ọbẹ̀ kò ní àlẹ́ ilé máa ń kéésì èkìtì oṣù. Ní máa ń kéésì àbá àmọ́ oṣù. Sí àbíá olóòrùn kẹ́míkà láàrin bẹ́ẹ̀ náà. Ẹ̀wọ̀n kẹ́míkà ń tọ̀ ní ìsọ̀nà àrùn ọ̀nyà. Háyà. Bible wee si n'akwụkwọ Corinthians. Ọ̀fin na anya aka doro ofu. Ma ntị. So na ndị anyị na-afụ na mmadụ gbara ụgbọma ji akabere kwuru ihe Chineke kwadoro ndị. Ife ahụ ọ na-abụ imesi anya, ifu mmadụ ibe gị ka ọ ka gị mma ka emoti ọ kabere kwuru ihe Chineke kwadoro. Na-ele anya bụ ya, Bible si na looking unto Jesus, the author. Ebe inye aka mmadụ si abịa bụ n'elu. Enwe mbọsị na-abịa adị m ala ikwu ụdị okwu a kịta mbọsị m bịara ekpere ebe a nwaanyị a wee nọrọ ọdụ na-ekwu okwu wee gbado nwaanyị ọkụ si ya nwaanyị kiri ihe ọ bụ ya na by this time ị nọ n'ebe a na-eme nne nwaanyị nọ na-akwado mebi ike ọ bụ na o so na ndị na-abịa biznes na ọ bụ na nwaanyị ji nwayọọ na-dịkwa ndị amakwala ebe a na-eme ịmara ụdị na-akwado ije abịa echi o nwere ekpere ikpere